unu enenegokwa egwu ọlakarịpụta nwoke anụnwa ya bụ ife abụlọkwa na obere ife akwọrọ nwoke abụ nkwọriko ịkwọkịrịkwọla nwaanyị nke abụ chikirichi amakwa na mstari ya akpọ nke anọ n'oche wee na-akwọ o wee bụ na nwoke unu na-afụ ebe anụnwa bụ okenye alụlụ a na dimkpa bini agadi nwoke na-agwọ ofe oto afọ na mpempe amụ ife amụ ya o wee dị ka amụ ọsụkwụ na ife a na-amị nwoke abụ mekwere ịmụ ife a na-ala nwoke abụ nlariko ife a na-echi nwoke abụ chikirichi ọ bụkwa niile na ebe onye bụ ife onyonyo bịakwa ka nkọrọ na anọta ka ala eze n'okwu ya bụ na eze na-eme ọfụma nnụtakwa nke a wee sị ka m bịa ka ala ụnụ na nya bụ nwoke bụ onye enyere afịa wee dịka dọkịta nkọ ngọna na ọ bụkwanụ special advisor nke ndị gọvanọ Benue steeti nke a ya napụzikwa anya ndụmọdụ anụnwa wee werezie onye nkụzi ịkwọkịrịkwọ onye nkụzi Santurugede onye nkụzi nna ndị ọrụ wee nyezie nwoke a maka na nwoke a ebe onufụrụ ya onye ada alụlụ anadị egwu nna ifife nwatakịrị a na-anyụ ifife nwatakịrị a kwọrọ nwoke ifife ọ nyụrụ ife nke a wee na-acha white na-asị ọbụzikwasị ife anyụrụ anya ụdị ife a ka ọ bụzi na nwere ife agbanyere ebe a ka ọsọ ụtọ ife nwa ka eji wee nyụ ife niile nke a ife nke a dịkwa na egwu o wee bụ na ichie ndị alụlụ anụ unu na-afụ ebe a bụ na ife o ji mere aka ọrụ n'ọfisi unu fụrụ enyere ọ na-enye onwe ya advaịsị kọmatị na ọ na-ekụziri ndị mmadụ ka esi akwa ịkwọkịrịkwọ nna m onye ọrụ na ife ọ na-arụ n'ọfisi ya bụ Santurugede ka o ji ọfisi ya wee na-agbarị ife o ji ọfisi ya eme bụ iche na mmadụ bụ ewu ụna na-achọ ịgba nna onye anụbeghị nwaanyị ka na o ji ha ụmụ o wee bụ na o nwere ụmụ agbọghọ na-achọ ọrụ amazi na ụmụ agbọghọ ka ndị nne nwaanyị ife ama bụ na o nwere ndị na-ada achọgasị ọrụ na fa chọrọ ọrụ wee bịa n'ọfisi ya o wee sị na ọya gbaa Santurugede na ọya kwọghị ịkwọkịrịkwọ bifo onye gị ọrụ na ọ bụrụ na ịbọghepụ ha ọrụ anya na o ya enyekwa gị ọrụ mana ịbọgheri anya ịma na ya enye gị ọrụ a na-akọwakwọ na ụfọdụ na-abụkwa fanyecha ya nya bụ bendan seleti funworo m ọkụ na nwoke ahịa enyezikwafa ọrụ ụfọdụ bụrụ ndị ya bụ fanyecha ya missionary journey nwoke wee nyefe ọrụ ọ dụkwakọ ndị ma eme ka nwoke na-enye ọrụ ndị amaghị eme onye enyezikwafa ọrụ o wee bụ na ife nwoke a na-arụ obu mgbe anyị bịara ịchọ nya bụ ọrụ ikwetazie n'ihi ya bọgheri anya na gụna ya na-abụ ya agbazi ya bụ one for the load ife oyi eme bụ oyi sisicha akwa ya witi oto afọ ya onu na-afụ ebe a witi amụ dị ka amụ oke o wee nọdụzie n'oche onu fụrụ agbakọrọ ife na-acha mmemme n'ebe ahụ ka ọ na-adọba ukwu ike ya onu fụrụ ha ka ike dụrụ ọnụ ọ dọbazie ya ọ nọrụzie ana gụbụ nwata nwaanyị bịaziri ịchọ ọrụ wee bidogodu wee were amụ ya wee na-eme mikrofon eṅụgide nna nwe nke migidere ịfụ nke a wee dịka nwa nza ọ migidere ya nya ife nwe na-adazi tụtụtụtụtụ achọghị m ikpu ka nya bụ ụda amụti wee na-ada ka nya bụ nwata nwaanyị si amị ya ọmịa ya ọfụwa ya omeda ka ụda ka fụrụkpọ fio o mepụtakwa ya fio ntụ a ka o si wee ṅụgide amụ nwoke ahụ bifo mara ife na-eme amazikwa na onye nke ṅụrụ amụ bụ onye wepụtaziri ebe ya na nwoke a na-agbazi ya bụ one for the load ka onye ọzọ maka a na-akọwa na ife onyonyo kakwa nkụ na ọ bụrụkwa otu na ọ bụrụkwa ịbụọ nke egosizila ya ebe a na-agbanya bụ one for the load wee bụrụzie na nwoke a na-ana nwoke a makwa staịlị ọjọọ wee nọrụzie na nke nwaanyị wee nọrịa nya nke nwaanyị kwụ ọtọ nọrịa asị onye nọ n'oche nya chebe ihu ya n'ihu oche nke ọzọ ọ bụghị na nke nwaanyị chekọtara ihu ọnụ o chebere ihu ya saịdị nke ọzọ nya tọnụzie azụ wee nọrụzie nwoke a na n'oche nna ifife nwata nwaanyị akwọrọ nwoke a ọkwọfọzikwọrọ madanụ nọ n'ụlọ nke ọ ya akwọ na ọ naruo ka ọsọsọ ntụ a ka esi akwọ ya nwoke nwa nna ọfisi nwoke a bụkwa ịkwọkịrịkwọla nwaanyị ka nwoke a ji ọfisi ya eme nwatakịrị a wee na-ewe ya nwoke a nya ife o chiri nwoke a bụ obere ife wee na-eshie nya nọkata wee kunyitezie wee ife nwa na-ada kagbam na ifife nwatakịrị a nyụrụ n'ike Chineke mee na-asị ọ bụzikwọsọ ụtọ ife nwe ka nwatakịrị a ji wee nyụ ife akọ na o nwere ife agbawile nna nke kachasị dị nke bụ na agadi nwoke olu na-afụ ebe a toro agadi ekwe nka na o ji odokpu nnaba enyi wee na-ara ife nwa ọ na-abụ na obuo ya ka ụmụ nwaanyị ọ na-alụ ọma ndị fabute ọya biya oburubu na-arụ nwunye ya ka ọya mmenwu a na-ekwu ọ na nwoke amụghị na ọya mmenwu a ya na ọ na-eme eme ka ọ gịnị ka ọ na-abụ na bifo gbaa afa Santurugede o burugodo ụzọ na-efe maka ọya mmenwu mara onye bie na onye ebughị ya bifo bido ịlafanya bụ ọtụ mmadụ ebunye ya ọya ụnụ makwa n'ife ụfọdụ ndị a nwere ego na-eme
na fa gbadoghakwa na nwaanyị ịbịaghakwa eburu ụzọ nene ghọọ ya mmenwu nke abọzi nke na-eje n'ụlọ ọgwụ na fa na-egotazi ife anya nọ n'ọfịs ya nene onye ozugbo bifo a na-eme nya bụ ife ọ na-abụ na ọ na-emefa nnene bifo ọ na-eme ka ọ na-abụ na ọ ha emefa nnene ka m na-akọkwara na ife mere wee na-akọwa na nwoke onye na-afụ ebe a na ọ na-abụ o mechazie ụfọdụ o jidezie nya bụ ife onyonyo o nwere ike echi niile okpokwa ofu onye n'ime fa ti anya bịa ka anya na ya gbakwa 1 for the load ka o chikwa anya bụ chikirichi na ọtọgbuo ya onye nke ahụ jụzie na ọ ya bịa ike ọ bụrụ na o nyeghị ọrụ ma ọ na onyere ọrụ ma ọ bụ na ife o mee na maka na ọ ka wee nye ya ọrụ ka o ji wee mee ịjụzie na ihe abịa nwoke anụ nwụrụ na-afụ ebe e wee gwa na ya jikwa ife onyonyo ogho na gụ marụkwa na gụ chetakwa na oji ife onyonyo oghu na ọ bụrụkwa na ịbịa hụ na ọ ya atụsakwa nya bụ ife n'ihu akwụkwọ echekwa na egwuregwu bifo ị mara ife na-eme okooko a unu na-afụ ebe a wee tụsasị anya bụ ife onyonyo na nke kacha nke bụ na ọ na-ese nya bụ ife onyonyo na ọ ya esetakwa ihu ya na-akpakwulu afọ ya dịka afọ nzu ka ọ na-eseta ya na amụ ya dịka amụ oke o wee bụzie na-akọwa na o nwere otu nwaanyị ọzọ mekwa anya bụ ife ọmụọ na bifo nke ahụ bata na osego ọfịs ya foto onye ka nke ahụ jezi wee taghachi foto ogbe afọ nwoke anụnwa ya na foto ọfịs ya anụnwa wee tinyezi ife onyonyo ahụ nọ ntu a ka ndị mmadụ si wee marazi na ompa anụnwa bụ onye na-arụ arụrụ ana nke bụzi na nya bụ ife na-ewepụzikwara ya n'aka ndị uwe ojii ndị EFCC wee jee kpụrụ nwoke ọrụ n'afọ wee sị na ya akpụpụzikwa ya n'ụlọ ikpe na ya bụ nwoke ede arụrụ ana ka o si wee na-eke ọtọ ụmụ agbọghọ n'ihu akwụkwọ na ya bụ nwoke edakwara iwu ndị gọọmenti dịka o si wee na-ese ụmụ nwaanyị ife onyonyo na-abụghị ọchịchị obi fa emesịkwa o were nya bụ ife tinye n'ihu akwụkwọ na ka ọ dịkwa kịta anụnwa na nwoke onufụrụ ebe a na-ejezikwa ụlọ ikpe ekpecha ya ikpe ka a tụọ ya nga amụ ka o si wee na-ala ụmụ agbọghọ na-etinye mgbari ọtọfa n'ihu akwụkwọ nsịkwa ka m wetara unu na onye onufụrụ ebe a nna ndị ekwekerekwala nwaanyị ekenekwa m unu.